Adam le lee eshi m n'ọkpụ ụlọ ngụgbo were eke ekwe ke nnọọ kpụjasa. Na madam, who are you? Bịa nwe mmekpe mmụọ, ị bịakwala ọdọ, ị bịakwala ọdọ. Olee ebe ihe kwegbu vute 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 ka ịcha uhu uhe? Wee mepedala anya, mụ na gị ngụgbo emepedala anya, ekwapụrụ m akpa. Ka apịkpa gị ọnụ, nnara gị apụta nga ugbo ụmụ mmụọ tụkwa gị ahịa. Jesus. Amaka nke ngị kpagbuo ma efu efu ekudele fuo ka ụmụ nnụnụ wụọ ihe m na-amaghị ọwụ vuru ha egbochi shi na shiri ọnwụ nwụfụọ. Jesus. Aga m ohilama mewele gbuo ka ewu ezigbo mmadụ ọba na ụlọ ike anụ nwụrụ anwụ zuzuru ụlọ ekpe akpụ ụtụjasa ga-eme ka adị adị hwe mụtarala na adị otu hwe ma. Chileke, ee, garden gị nwa ka isi mafụ anyị akwa onwe otu mkpụ ka m tụrụ gị ihe m otu vufu m. Ị bịakwara gboo m nara ya kpaa si anụ nwụrụ anwụ awụ anụ nwụrụ anwụ agwara m ama m awụ anụ nwụrụ anwụ adịghị onye akpịrị nwụ. Eve, nyere m nye m mkpụjasa. Jojowa. Choi, nwa ka agụrụ emere gị hwe. Jesus. Awachapụ ya onye ivu ga-ama hụ nwere onwe ya mgbe ọsọ su. Ihe a na-adị ụtọ, ọ dị ụtọ achụ.